ndị mmiri na-abịa n'ime ndị mmiri na-abịa n'ime eze nwanyị ọ pụrụ iche kpọte m n'ụlọ ogechi eze nwanyị ọ pụrụ iche na-ekene nkene bụba dị agụ maka na ọ na-aba bụ nwaanyị abụ ogologo ime ya ibe onye na-eme ọkwa ya ka eji mara onye ọ bụ ọkwa nne mgbe na ụmụ Igbo ekenekwa m unu nnọọ ana m ekene unu ọ na-anụrụ ihe egwu a na-abụ ma ekpere bụ ọgwụ anyị gwọrọ abịa n'asụsụ ndị na-agọ mmụọ anyị akpọ ya na ịgọ mmụọ bụ ọgwụ anyị gwọrọ ike dị n'ekpere ekpere bụ ike ọrụ ekpere na-alụ na ndụ anyị buru ibu mana ekpere nke anyị nwa bụ ndị na-agọ mmụọ na-ekpe dị iche maka na anyị kwenyere na Chukwu bụ mmụọ onye ọbụla na-ekpe ya na-ekpere ya ga-abụrịrị mmụọ ọ ya mere ọ dị ka o nwere otu anyị nwa bụ ndị na-agọ mmụọ na-esi n'anụ maọbụ ihe ndị anyị na-eji wee na-agọ mmụọ ya ka anyị ji wee dị iche mana ekpere bụ ọgwụ anyị nwa bụ ndị na-agọ mmụọ gwọrọ maka na ife mmụọ ka anyị na-eme ụmụnne m ekpere bụ ike na ndụ nwoke na ndụ nwaanyị ma ị bụ onye na-eje ụka ma ị bụ onye na-agọ mmụọ oge anyị na-eje ụka asị anyị na ike dị n'ekpere anyị abanyekwana n'ọnọdụ ịgọ mmụọ anyị amarakwa na ike dị n'ekpere ekpere karịrị ihe niile ekpere bụ ọgwụ anyị nwapụ ndị na-agọ mmụọ gwọrọ maka na anyị ekwenyego na Chukwu bụ mmụọ onye ọbụla na-agọrọ ya na-abụ mmụọ o wee bụrụ ya na nke taata ụmụnne m ana m ekene unu ndị niile na-esonyere m ndị banyere n'ezinụlọ ịkọ mmụọ n'ọdịnala ekene m unu ndị sọskraibers m niile ana m ekene unu n'ebe ọbụla unu nọ ndị nkụzi m na-amasị ndị na-akọmentị ana m ekenekwa unu ndị na-abatakwa na my WhatsApp wee na-agwa m okwu ana m ekene unu wee na-asị ahụ isi ike wara unu ọjị ndị bidoro isonyere m ọfụrụ ana m ekene unu maka enwego ndị sọskraibụ na-anụbeghị nkụzi m kamgbe izu na-abụọ ọ ka o si wee dị n'ụzọ m mana ana m ekwekwa unu nkwa dịka m na-emebu na mbụ na nka na-ewetakwara unu ozi maka na ozi ọma ọdịnala ga na-aga n'iru o wee bụrụ ya ana m ekene unu n'ebe ọ pụrụ iche wee na-asị na ife ọma pụrụ iche ga-emerịrị unu ndị bidoro isonyere m ọfụrụ onye ifuru iru ya na onye nụrụ onu ya bụ eze nwaanyị oge echi ọ pụrụ iche abụ m dibịa nwaanyị eji m okwu ọnụ mmiri ya na ihe niile dịka chi si kee ya ejikwa m ya na-azọ ndị o na nke taata eji m isiokwu nke m kpọrọ ike dị n'ekpere ekpere bụ ike maka m bịara taa ka m kụziere unu ife bụ ikpe ekpere ife bụ ịgọ mmụọ dịka onye na-eme ọdịnala enwere ka anyị si emegasị dịka ndị na-agọ mmụọ anyị kwenyere na Chukwu bụ mmụọ anyị kwenyere na anyị adịghị afụ Chukwu na anyị na-afụ Chukwu site na ụwa aja na ikuku mmiri na anyanwụ ebe ahụ ka anyị kwenyere anyị si afụ Chukwu mana o nwere ka anyị si agwa Chukwu ahụ okwu anyị adịghị emechi anya wee na-agwa Chukwu okwu anyị adịkwa na-ebu ọnụ gbara ụka wee na-agwa Chukwu okwu anyị na-agwa Chukwu okwu site n'iji ihe dịka chi si kee ya wee gwa Chukwu okwu dịka ndị na-agọ mmụọ onye mere anyị na-eme ihe dị iche maka na ife anyị na-eme bụ ihe mmụọ maka na anyị kwenyere na Chukwu ahụ anyị na-akpọ okwu bụ mmụọ ọ bụrụ mmadụ ọnwụ ha anwụ onweghị onye gburu ya ọ dịwara na gboo ama amasị ka anyị kpọrọ ya onweghị onye magide ya wee ruo n'isi ọ bụ ụdị mụnwa na-akụziri gị ụzọ nke Chukwu amagha m ya wee ruo n'isi abịa na ọgọ mmụọ na ọdịnala ndị ọgọ mmụọ na ndị ọdịnala dị iche iche ka nkwụ ndị na-akụzi ihe mana ka m si mara abụrụ ka onye nke a si wee mara mana gị nwa bụ onye na-esonyere m adịghị m akụzi nkụzi gbasara omenala ihe m na-akụzi nkụzi ya bụ gbasara ịgọ mmụọ na ọdịnala Igbo abụ m nwa afọ Igbo ana m akpọkwu chi m n'asụsụ nke m
na-akpọkuchi m n'asụsụ nke m, na enyemaka mmụọ nke maara m, enyemaka mmụọ nke maara, nke ndị bekee kpọrọ familiar spirit. Mmụọ ma m ga-enyere m aka ma ọ bụrụ na mkpokwu. Onye ka m ji wee na-akụziri onye ọbụla na-agọ mmụọ, echefu na ebe isi wee bido, maka na onye ọbụla nwere isi na ndụ ya. Isi gị n'ụwa bụ nne mụrụ gị, o adịkwa ama ama. Anyị ọ bụ ndị na-agọ mmụọ, anyị kwenyere na nne bụ ife, nọ nne bụ okike nke izizi anyị fụrụ anya n'ụwa. Ya ka anyị ji wee na-akwanyere nne anyị ugwu, maka ndị nne ha na-ata afụfụ, ndị na-adịghị enete nne ha. Ejikwa m ohere a wee na-ayọ unu, biko nụ, ị yaghị echezọ onye kere gị. Ọ nne gị kpọpụtara gị ụwa. Alaeze nke ị nọrọ tupu ị pụtaba ụwa bụ n'afọ nne gị. Ya ka ị ga-eji wee na-akwanyere ugwu, na-akwanyere aja ana nke na-anọchite anya nwaanyị ugwu. Eme n'ife a na sọ nsọ, egbu n'ọchụ ma o meta ife a ga-eji wee gbuo ọchụ. Emegidere mmadụ ma o meta ife a ga-eji wee gbuo mmadụ, na ife niile a na-asọ ya nsọ. O wee bụrụ ya na nkịta atọ, ụmụnne, a sị m ka m kọwara unu ihe ike dị n'ekpere. Mmadụ na-amụ nwa baa ya afa, ekpere bụ ike. Ọ ma ihe ndị na-aba afa, ma ihe ha ji wee na-aba ya, maka na ha mụ na ụdị ihe ọbụla mmadụ ga-enweta n'aka Chukwu tata na-abụrụ site n'ikikere dị n'ikpe ekpere bụ ịgọ mmụọ. Dịka ndị na-eme ọdịnala, anyị na-akpọ ya ịgọ mmụọ, maka na mmụọ ka anyị na-akpọkwu mgbe anyị na-eme ya. Kedu ka mmadụ onye na-agọ mmụọ si akpọkwuchi ya, akpọkwu mmụọ ya? Anyị na-eji nzu, jiri edo, jiri ọjị, mgbe ụfọdụ anyị na-ejikwa mmiri. Obodo ị nọ ga-akọwa ihe ị ga-eji wee kpọkwuo Chukwu. Ị ga-eji mmiri wee kwuo okwu, gwa chi gị okwu, gwa mmụọ gị okwu, were mmiri ahụ ṅụọ ma werekwa ya saa iru gị. Anyị ji nzu, jiri edo, wee werekwa ya wee na-agọ mmụọ. Ụmụnne m, achọrọ m ime ka unu mara na ike dị n'ekpere. Ihe niile abụrọ dibịa rụọra m. Ọtụtụ n'ime anyị, ọtụtụ n'ime unu na-aganụ, sọnsọ onye ga-azọpụta unu bụ onwe unu, mgbe unu tinyere ike unu iji wee na-agọ mmụọ. Ihe ọbụla bụ nsogbu unu nwere agbafucha. Mana enweghị onye chọrọ ịgọ mmụọ. Onye ọbụla belivuru na ọ dibịa ga-azọpụta ya. Ọ bụrụ na ịdị ya agọ mmụọ, ọ bụgodo iri na dibịa chụsịara gị aja, ịdị ya agọ mmụọ, aja chọrọ gị enweghị isi. Ụfọdụ na-akpọ ya ọrụ. Gịnị ka a na-arụ? Fanyị na-achụ ụba aja. Site na aja ka eji achụpụ ife ọjọọ, chụtakwa ihe dị mma. Mana ọ bụrụ na dibịa na-achụrụ gị aja na o nweghị nke ị na-emere onwe gị, ịnọkwa ebe ị nọ. Oge anyị na-eje ụka, Baịbụl si anyị pray your way out. Kịta onweghị onye chọziri pray way ya out. Onye aja ebe a chụ aja, onye eje ebe a chụ aja, onye eje ebe a chụ aja, ọ ka na-achụ. Onye ị ga-agwa ji aka gị mee ihe dị one, ọ gaghị amasịcha ya, maka na ọ bụrụ gị nwa mere ya. Dibịa abụrụ ọnụ Chukwu. O nwere ụfọdụ ihe dibịa ya eme na ndụ gị. Nwee nke ị ga-eji aka gị na-emenwuru onwe gị. Akụzigo m ya si n'agbanyeghị obodo ọbụla ị nọ, na ọbụgodo riri ịfụrụ ihe aha iji agọ mmụọ. Mmiri dị, ị ga-eji mmiri wee gọọ mmụọ. N'ihi ejinwu kandụl gọọ mmụọ ebe ọbụla ị nọ, maka na anwụrụ ọkụ dị na ọkụ na-enwu n'ime ya. Kedu ife na-eji anyị, ife na-abụrụ anyị ọgbata uhie na ịgọ mmụọ n'obodo anyị nọ? Ndị na-ebetere aka na-asị nọ mgbe ha batara. Kedu ife ya ejide gị mgbe ị batara? Ya wee gbachi ihe ụnụ ama ha na onye gbachi chi ya nkịtị, chi ya agbachi ya nkịtị. Kedu ife ya eji wee sị mba, anọghọ m nso, aga m na-agọ mmụọ, mana ị na-eri nri n'ebe ahụ ị nọ. Ihe ahụ ị fụrụ ebe ahụ ị nọ ka ị ga-eji wee kpọkwuo Chukwu, gọọ mmụọ. Kuru mmiri na mmiri na ihe eji ya wee gwa mmụọ okwu ọnụ ihe ikwu. Ị nọrọ n'ọnọdụ ịgọ mmụọ na ị nọ n'ala Igbo, ị ga-agọ mmụọ. Adịghị ezo ezo agọ mmụọ, maka ndị bụ ndị ka na-ezogodo ezo, ka a hapụ isi. Adịghị ezo ezo agọ mmụọ. Ị na-ezo ezo na-agọ mmụọ, mmụọ a na-ezo ezo na-enye gị ihe ọma ga-agaghị apụtacha ife. Nke a bụ eziokwu ka m na-agwa unu. Ike dị n'ịgọ mmụọ, ike dị n'ekpere. Nke ọbụla ịkpọrọ ya, ịkpọrọ ya ekpere, ịkpọrọ ịgọ mmụọ, ike dị n'ime ya. Ka anyị jisi na ike na-akaba arụ, na-agọ mmụọ, na-akawa, na-eji aka anyị na-ekpe agbanwu Chukwu okwu, na-agbanwu mmụọ anyị okwu. Dibịa nyere gị aka wepụ ife ọbụla bụ ọgbata uhie ma ọ bụ ọgbachi ịkpọrọ ya uke, ịkpọrọ ya aka n'oweli, ka ọbụla akpọ ya, dibịa wepụrụ gị ya. Kedu ife jiziri gị nwe iji aka gị wee gwaba mmụọ gị okwu?
enwekwana ụzọ dị mfe isi agabe Chukwu. Ihe niile abụrụ ihe a na-agatara na be dibịa obe. Ọnya mere ụfọdụ ya eme ha ga ebe a ga ebe a ga ebe ihe ji ha ebebe. Ụfọdụ bụ n'ọnụ ha na ịkpọ ụkwụ n'aja na be nna ha ka ihe ji ha ga-ahapụ ha. Mana onye ị ga-agwa otu ahụ ọ dị ya ka enwe ihe imegoro. Ụfọdụ ibu tupu okwukwe ha gbagote ebu na dibịa arụgoro ha ọrụ, dibịa chụgoro ha aja. Ọ bụrụ na dibịa achụbere ha aja, okwe ha ya ha gbagote. Kedu ife ji unu na ịdị na-eme gịnị na ịdị na-agọ mmụọ? Mụtabanụ ya na nkụzi ya ka nkụ. N'ime chanel a, nkụzi ka esi agọ mmụọ buru ibu. Kedu ife ya ejide gị nwa bụ onye Igbo n'ebe ị nọ agọghị mmụọ? Gịnị ji gị? Mmadụ onye bịagoro si m eze nwaanyị na-achọ m ịmụta ka esi agọ mmụọ. Nọọ rụọra m gbada m kwụọ m ụgwọ, rụọra m, achọrọ m ibute ike, achọrọ m ibute ego, achọrọ m ime nka. Ya bụ ihe na-eme adịghị aga aga. Arụziere gị ọrụ shọtkọt bụ ife ịchọ. Onwe ha chọrọ ịdị na-agwachi okwu, onwe chọrọ ịdị na-agwa mmụọ ya okwu, onwe chọrọ ikpe ekpere dịka egwu anyị bụ egwu ntinyere ebe a. Ọ sị na ekpere bụ ọgwụ ọha gwụrụ. Ekpere epi ike. Ekpere ka eji eme ọtụtụ ihe dị iche iche. Kedu ife ga-eme gị dị na-etinye ya bụ ekpere ahụ n'ọrụ site n'iwepụta onwe gị na-agwa mmụọ gị okwu ma ọ dị mma ma ọ dị njọ? Ekpe ha ekpere ga-eme gị achụsịa aja ọbụla a na-achọrọ gị, ị nọrọ ka ị nọ. Maka na ọ bụrụ na dibịa chụsịrị gị aja wepụrụ gị ife na-ebute ọgbata uhie na ndụ gị, maka na ọ ya ka dibịa na-emere unu. Ihe niile a na-ebute ọgbata uhie na ndụ gị ka a na-emere gị. Ịgbachizie nkịtị ma ọ bụ na emesiara gị chi gị agba gị nkịtị. Onye gbachi ya nkịtị ti ya agba ya nkịtị. Achọrọ m ka unu mara tata na ike dị n'ekpere. Ọ bụrụ na ị mụtabeghị ikpe ekpere dịka onye na-agọ mmụọ, jee mụta otu esi agọ mmụọ. Nye akacha mkpa na ndụ gị. Nye akacha mkpa na ndụ gị. Mụta ka esi agọ mmụọ. Akụzigo m nkụzi si chọta ụbọchị a mụrụ gị, ji ụbọchị ahụ gọba mmụọ. Ụfọdụ ọ dị-ekwe ha. Ịchọta ha kwanụ gọba mmụọ ụbọchị eke na ụbọchị afọ. Kedu ife ya ejidede unu ịdị na-agọzi ya bụ mmụọ na-emegasị ụfọdụ ihe dị iche iche? Obere oge Disemba, oge ndị mmadụ ji ana na ngwurube nna ha eruo, ụfọdụ ahịa ha na ha na-aza ana bụ otu. Gbake n'ụkwụ na aja ana be nna gị, jee gwa aja ana be nna gị okwu, gwa mmụọ be nna gị okwu ka o si dere gị. Ihe ahụ ị na-agagharị, ihe ahụ ị na-akwụgharị, jee gwa ya aja ana be nna gị, jee gwa ya mmụọ ngwuru ebe ahụ a mụrụ gị, ka ị marakwa ma ị ga-adịkwa ka ị dị na mbụ. Jee ka gị na ha rikọọ, ka gị na ha nwụkọọ. Mekenesara ka a niile a dibịa a na-emere gị, mekene ya na kọmpand be nna gị. Obi unu na-agwa unu na unu ezubeghị oke ịgwa Chukwu okwu ma ọ bụ ịkọ mmụọ. Onye ọzọ zugoro oke imere unu ya. Ihe mmadụ mere gị na nke iji aka gị mere onwe gị abụghị ofu. Mụtanụ ka esi agọ mmụọ. Ụfọdụ ka na-ezo ezo na fa na-agọ mmụọ. Ọ na-eme unu aka na-eko n'elu. Ọtụtụ n'ime unu ihe ji unu bụ agabeghị na ngwurube nna unu jejewa ọbụnadị obere ọjị, ọbụnadị ikute mmiri wụọ n'aja ana be nna gị, kpọkwuo anị. Ya mere ụmụnne m, ka unu na-afụ iru m tata, ejighị m nkụzi ọzọ wee bịa na-abụrọ ike dị n'ekpere ka unu nwee ike ịmụta ka esi ekpe ekpere. Ji aka gị kpeghee ụzọ gị, ji aka gị chụpụ ihe ọbụla bụ ife na-adọrọ mma na ndụ gị. N'ihi amagha mmụọ gị mere ụmụ ihe ahụ ji abịa. Amagha mmụọ gị adị na-agọ mmụọ, adị na-ekpe ekpere. Onye mere ihe niile a na-ebute ọgbata uhie na-eji na-abịa na ndụ gị. Maka na ọ bụrụ na ị na-agọ mmụọ, o nweghị ụzọ o yesi wee bịa. Nke ọbụla bịara na ihe emeri ya, ya bụ ashọransị ndị na-agọ mmụọ. Site n'ịgọ mmụọ abụrụ ịkpata akụ na ụba. Akụ na ụba bụ akara ka mmadụ na chi ya ji wee bịa ụwa. Asị ha onye